English nke ibidolo English nke gị. No. Okay, man, Igbo can answer ya. Ibidolo your own English language. Osuhule gị. Eblanga na beta kosheze na. Ibidolo your own English. Na chokwa ime ka asụsụ Igbo wuru ihe ga-aba unu n'ime. Unu ibidolo your own English. Aha gị? Ugochi. Ya? Ugochi. Ugochi onye? Steven. Kamu eze gị. Kwụ na ahụ ihe a na-akpọ nwaanyị ede. No makeup, nothing. Natural. Enwere eyelashes itiri. Mba. Akwụ na ahụ ya. Unu ga-ama ịcha ọla, ma ịcha ihe niile, gbapụcha nga niile. Nne m, ị mara mma nwaanyị. Nna. Thank you. Achọ m that touch. Ha first time mụ nwa ịgwa nwaanyị na ọ mara mma. Ị mara mma nwaanyị. Thank you. Abịakwala nga abịa blush rọ. Itiri filter. Mba o. Ese mba. Nwa filter m tirele m na. Itiri filter. Mba. Nonota. Dewe phone na la gebila to get lazo. Okay. Asking you the phone na la get lazo. The phone na la for my get lazo. Bishop ever dey somehow. All the somehow get about some now the somehow. Him ma wun't try home. Last one. I prostrate to town. Asking no msige pepper flower no. Eh? Aka go when him regen aka. Mba Bishop. The waka ga straight. As come on, the way I straight no go ma bingo. Bela ma mo kana. Mbo ara level shi ona family unu. Mba. Mmaga wonye mkpomkpo. Mba Bishop adịrị m mgbọmgbọ. O shi no sim she stand o. I stand there no 3 years she stand there come home ogologo. Stand there no 3 she stand there come ogologo be dem mkpomkpo. Bishop stand all am na madabazi na miro. Stand there ala. Topu zienu. Topu no. Madaba na miro. Topu na be dem mkpomkpo nwa bingo nwụrụ anwụ. Dwarf. Branga be gwam say dem mkpomkpo. Na to get some mkpomkpo from which person hand? Give me gwam na dem mkpomkpo nwa bingo. Tiri gia na select. Branga be gwam say dem mkpomkpo. It's out here bring you down. It's a gas selector. Bianga be gwam so dem mkpomkpo. Ibu hai te gia bianga be gwam say dem mkpomkpo nwa bingo. Hey God have mercy. Turn no chile ka gbago ku which God. Asking it turn azo tele get turn no. Le wire front. Look at. Le wire front chile ka gbago ku le wire front tele nwe. Asking it hanga akuko flower no. Come out from there. Look at. Kaburi kende chiro bimbianga bia nerem wale nwe hiki nwere branga begwam say de humpompo. Keep that your leg straight, keep it leg straight. Keep that leg straight. Branga begwam say de humpompo. Icho nyere branga begwam say de humpompo. Hello
family una enweghị ike. Na family shiri apụta enweghị ike nọ dị a. Ike nọ ya. Then elekwele ihe mere na enweghị ike. Hey, Chineke nna biko. Bishop enwere m ike o. Enwere which ike? Enwere which ike? Enwere which ike? Te Otele yiri mat ndị ugwu na-eji eme ekpere. Ịbara nga abịa gwa m si nwere ike. Ti ike gị azụ ike gị yiri mat ndị ugwu na-eji esekpu ala ya arịọ olisa ihe. Lewanya front, lewanya front. Lewanya front. Lewanya front. Ọwụrụkodo onye nyere ọwụrụkodo onye ajọsụ nnọọ ga-akpọta from maternal home. Otele ọdịla otu a. Nwere which ike? Bịa were phone gị. Hey, God have mercy. Nyashless. Yeah. N'ala Igbo. Church again, I remove you here. Don't joke. Mwapụ gị ebe a. Chere m na-egwu egwu here. Tika atọ m data ọchị. Ilubo lady. Mba Bishop. Kebish na watch him. Lagos. Gịnị ka ị na-anụ? Ana m business. Ele business ị na-eme? Handbag, shoes. Iji ụmụ ole? Enweghị. Iwu onye ebe? Imo State. Ebe na Imo? Ikeduru. Ebe na Ikeduru? Ata. Ata. Ebe na Ata? Ụmụ ha Ata. Enwela mgbe ị nọta ụmụ nwoke abụọ ata at the same time. Mba Bishop. Ị nwere enyi nwoke nwe aka ịkpa nwa aka nri ha niile nwe nke mmanụ? Mba Bishop. Enwere onye ara nọ na family mpa gị na mma gị? Mba. Oh. Mma gị na mpa gị adị ndụ? Yes. Yeah. Ntamu ọ dị gị n'ime? Mba, na atamu. Mma gị o ji atamu? Mba Bishop. Otele gị ọ dị ka switch? Mba. Enwere mgbe aṅụgidere gị ara ya lada ụta? Mba Bishop. Atagidere gị ya lada? Bishop. Nwa agbọghọbịa. A na-ata ya lada pa. Bracket. Otele mpompo. Otele mpompo. Etile ga-amụ n'ike mbụ gị tie chai. Mba Bishop. Enwere mgbe ị nọ taa gị na-aga hụ nga onye ara anyụ amamịrị gị were anya na-eli ya n'amụ? Mba onye ara gba ọtọ before ka m hụrụ. Gị lele ya anya n'amụ? Mba, anya m jos ga ebe ahụ wepụkwa anya. Ịhụ na onye ara ịhụ na amụ onye ara anyụ amamịrị mbụ? Bishop. Mgbe ị hụrụ eleghị mere? Ewepụkwara m anya m. Ị wepụrụ anya enweghị ikwuru? Mba. Ole amụ wan. Lele nte ya ewepụ anya. Ara gị osiri ike? Bishop. Agbọghọbịa ara ya kwechiri. After this interview, gị ga-ala abara. M sị gịnị? After this interview, m agala abara. N'ịpụla ara ọ bịara nga abịa nọrọ ọkụ? Ọ bịara n'ihu nga abịa nọ? Ọ nọ nga. Okay. How many minutes ka ị na-eti ụmụ nwoke ara? Ana m ekwedo mmadụ kpasa maka n'ara. Ese? Mmadụ a na-akpasa maka n'ara. Come, wepụ aka na phone gị. If you are not ready for this interview, get out of this place. If you are not ready for this interview, get back to here. She here, pọ. Tidewere ihu nnọọ ka Tangerine ebere ebe. Nwa bingo nwụrụ anwụ. If you are not ready for this interview, get she here for them.
Icho onye ndị Uber driver na-ata nwa bingo. Ike goshi. Mba Bishop. Enwele onye agwụrọla ara na family unu mbụ. Mba. Ibutela ọrịa supermarket mbụ pega nwoke. Mba Bishop ebutebekwa m. Enwele mgbe nwoke kpọrọla gị na fo ya agwa gị sị na ọ patara infection n'aka gị, gonorrhea. Mba Bishop. Ị nọrọ n'ọta aga na-ehi ụra, gị chọrọ ihi ụra ime abalị, gị dị na bed gbasa ụkwụ tinye fan n'etiti ike gị. Ile eku. Mba Bishop maybe I'm otu before. Enwele mgbe nwoke tagara ya etighị amụ n'ike. Gesi ya. Chai, etọgbuola onwe gị. Mba Bishop. Enwele onye agụrụ gburule na family unu. Mba olo. Iji agbakashi ọnụ. Mgbe mmadụ kpasuru m iwe. Ka ihe wụ nsọ nọ na be nna gị ha wa arụ wụ ihe ọjọọ ịma mpa gị na mma gị ma ọ wụ ụmụnna gị ma ndị ichie ma ndị obodo a ga-achọ ka ibubatara ha otu ị chọrọ ịlụ di. Okay, enwere ihe awa a na-asọ asọ na village m. Aga m akpọfu ya ebe a. My sister, listen to me. Ihe anyị nọwụ live program ga-aba ihu akwụkwọ. Ọ ka ma na ịkpọrọ ya aha onye ọwụla wụ ihe ọwụla ọwụ gazi marazi na ọhịa ọwụ ekwesị ịbịa to you. Anybody ga mara that na onye ọwụla na-abịa to you ga-amata that na unu a awụghị ihe dị otu ahụ onye ahụ agbawa mbọ bịawazie to you. Enwe ihe ọjọọ ọwụ. Call it. Because some people say I wipe all away. Some people will say I wipe be away. So kpọọ ihe ọwụ ka anyị mara nsọ ala unu. Asọkwa mba na achị n'olu. Ihe na-asọ asọ na village anyị wo enwere ihe a na-akpọ osu. Yala gịnị? Ọ naanị ya. Unu dị ole na family unu? 6. Enwele n'ime onye lụrụla di n'ụlọ unu? Ụmụnne m abụọ lụrụla di. Ụmụ nwaanyị ka ụmụ nwoke? Ụmụ nwaanyị abụọ. Ha agbaghachitere na be di ha? Mba. Ọbara ohi ọ dị n'ụlọ unu? Mba Bishop. Iji like iji ogbe ata ka iji ata without? Okpu ọrịa karịrị okpu. Iji eyi pant? Mba ọ mgbe m nọ na nsọ m ka m na-eyi pant. Gị na nwoke ọ nọrọ na akara igwe ekwentị ga-ewere otele gị gbere ya gbere gị amụ ya? Mba Bishop. Ele ụdị okwu ị na-agwa nwoke na fon ya bụrụ na ị hụrụ nwoke ahụ n'anya? Okay. Baby, remember that I love you. Na-ekwu ya n'Igbo biko ka m na-edetu edetu. Okay. Baby, akwa ịma na ahụrụ m gị n'anya. Kuwenu mana na ihe ndị na-agwa nwoke ma gị Okay, baby, ahụrụ m gị n'anya, lovuru m gị, ahụrụ m gị n'anya, ọ gwụla ihe m na-ekwu. Ka ihe ghọtara wụ ịhụnanya n'etiti nwoke na nwaanyị. Ka ihe ghọtara wụ ịhụnanya n'etiti nwoke na nwaanyị. Ihe m ghọtara wụ gị n'etiti nwoke na nwaanyị. Gị like mmadụ. Christmas English ebe. Ka ihe wee ịhụnanya n'etiti nwa agbọghọbịa na nwa okorobịa. Ka ihe ghọtara wee ịhụnanya maka na ọtụtụ n'ime unu na-eje ọ na-ekwu ịhụnanya mana unu amaghị ihe wee ịhụnanya. Ịhụnanya na ụdị uche nke gị like mmadụ. Gee ntị, ọ na-agbawala gị parọtụ, ọ na-agbawala gị pizza woman, ọ na-agbawala gị. Ka ihe ịghọtara wee ịhụnanya n'etiti nwoke na nwaanyị. Ọtụtụ n'ime unu che na ịhụnanya wee rọ ọtọ. Ọtụtụ n'ime unu nwere ike sị ịhụnanya wee rọ ọtọ ịmụ nwa.
ịnọ with nwoke ọ ị ga-abụ ele ihe wee ịhụnanya n'etiti nwa agbọghọbịa na nwoke. Ịhụnanya, enwere m ike ịhụ onye m laikere with agwa ya otu o si akpaso gị ma agwa and other things, and onye nwere mmụọ itu egwu Chineke. Ọ ya wee ịhụnanya gị. Yes. Ị ga-alụ ezigbo ajọ di. Ịhụrụ gị ọkwa ịbara nga na gị na-efiri na ịmagbulu onwe gị na mma. Eprezele m gị na gị iche na ịmara mma. Otu ihu isi gị yiri ube na-erughị eru. Otu ihu isi gị yiri ube na-erughị eru. Ọ ya wee ịhụnanya na tekwara isi komkom milk milo a mepere emepe. Ọ ya wee ịhụnanya na some of you na-abịa feel on ọwụ ihe ndị a wee ịhụnanya, but it's never love. A woman that sees a man na-enweghị otu ọhịa ya like ihe gbasara ịmada na enwere ndị kpọrọ masị when they nwere natural love for me with even a person nwere ike block somebody due to ịhụnanya onye ahụ blockra otu m si gwa onye ahụ okwu ọ ka likere m. Ọ ya wee ịhụnanya bara nga abịa gwa m ịhụnanya wee onye nwere egwu Chineke. Ọ dị ka ndị nwere egwu Chineke emebeghị ihe. Ọ dị ka ha weba aka ụta wụbaghị m ike ụta wepụta gị host wepụta host pipe filling station n'ime ike gị. Bara nga abịa gwa m ọ ya wee ịhụnanya no get atụ, they no get reason. Anybody that must love you without having anything at mind mere o ji love oge. Everything about you dey mma, whether you have bad character or good character, or you will love. Tere kwa mwenye nwere egwu Chineke. Gị nwere egwu Chineke. I nwere egwu Chineke, Chineke agba gị ọkụ. I nwere egwu Chineke ike gị egoro oge. Gị matala ihe wu nwoke. Onye riri eri, koromonto gia, dwarf. Bara nga abịa gwa m I nwere egwu Chineke. I nwere egwu Chineke, Chineke agba gị ọkụ. Oge ka m jụwa. Makwa ihe wee ịhụnanya. Ịhụnanya ị ga-anọ otu a, ị ga-anọ otu a nagide onye ọwụla ọwụ gị na ya. Metere ji metere ụgba, ọ ya wee ịhụnanya. Atala ahụ gị n'ime moto mbụ. Mba, Bishop. Ele nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike. Enweghị m. Iwe onye ebe? Imo State. Ebe n'Imo. Ikeduru. Ebe n'Ikeduru. Ata. Ebe na Ata. Umuhata. Ịdị afọ ole? 25. Mmadụ ole tarala gị? 3. Kpọwa aha ha. Uchenna. Emma. Ugochukwu. Mgbe ha tara gị ele ihe ha gwara gị? Ihe ha gwara m azụ that time ka later. Bere jụm. Mgbe ha taga gị ele ihe ha na-agwa gị ma ha na-ata gị? Enweghị ha na-agwa m, Bishop. A na-ajọs ekweghị amụ bonu. Enweghị ha na-agwa m. Ọ ya ka m jụwa gị a na-akweghị amụ bonu. Yes. Otele wee kweghị amụ gị mechie ọnụ bonu kwechiri. Otele etinye amụ ekwechiri. Atama gị eji anyụ. Yeah. Enyele mkpu ị na-eti. Ana m eti mkpu, Bishop. Kwechiri bara na nwa. Na eti mkpu maka enweghị ọtụ ihe tọghị ụtọ. Genotype gị. Etina get put as in a neat girl. A neat girl is a girl that knows her status. A neat girl with girl on my status yanne. Oh by mouth.
You go But hospital. I'm not I say, many. them you take correction. Chile kabago kuma bingo. Mana go wabo. Eh? Ekola Mbata. na one shot, ba shot. Sorry. Atamala hunge. Wa bingo muna we branga besha moka. Obo tapole go logo mana genotype ge mana blood ge ma ga match with blood ndo nso. Chewe mwe mpaga na mmaga ga akpọ go log. You need to know your genotype maka di amụma nwo kongole na ayi bata echi gini ayiwa. Mistakenly otowa gi me ke mana ihe na amụ. Mana your genotype mana your blood. Isi sheba watch them. Lagos. Phone number. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. Watch Italia. Get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chideka Bagoko. Bishop, I tell me, Okay, boy your Facebook, okay, boy your YouTube. I mean your Instagram. I know on Facebook, Instagram, we go sexy collection. Huh? We go sexy collection. Ugo Sexy Collection. On my business page.